Akụkọ Nnamdi na ọgaranya nwoke. Nnamdi bụ nwa okorobịa dara ogbenye nke bi n'otu obere obodo. O nwere obiọma ma na-arụsi ọrụ ike. Otu ụbọchị, mgbe ọ na-aga ahịa, ọ hụrụ otu agadi nwoke bara ọgaranya nke dara n'okporo ụzọ. Agadi nwoke ahụ dị ka ọ na-arịa ọrịa. Nnamdi, n'agbanyeghị ịda ogbenye ya, nyere agadi nwoke ahụ aka, kpọje ya n'ụlọ ya ma lekọta ya ruo mgbe ahụike ya laghachiri. Agadi nwoke ahụ, bụ onye nwere ezigbo obi ụtọ, jụrụ Nnamdi ihe ọ chọrọ dịka ụgwọ ọrụ. Nnamdi zara, "O nweghị ihe m chọrọ, inyere ndị mmadụ aka bụ ụgwọ ọrụ m." Akparamagwa Nnamdi nyere agadi nwoke ahụ obi ụtọ, o wee nye ya nnukwu ego. E mechara, Nnamdi ji ego ahụ malite azụmahịa wee ghọọ ọgaranya. N'agbanyeghị akụ ya, o chefunataghị obiọma ya. Ọ gara n'ihu na-enyere ndị ọzọ aka. Ihe mmụta dị n'akụkọ a. Akụkọ a na-akụziri anyị na obiọma na ịrụsi ọrụ ike na-akwụ ụgwọ.